Okay, mụ na Ọnọchie Josiah Ọgbọ nọkwa, ya bụ Ọzọ Ọmụ of Akwukwu Igbo, na-akụzilikwa anyị ọtụtụ ife maka omenanị anyị. And anyị na-ekwu maka ịnụ agụ. Biko ka ị kọwarịka anyị ka si anụ agụ. Ịnụ agụ bụ ọnwa nwa wa amụpụta ọfụ, ọ na-agbanite omume ya a na-adị iche, omume a na-adị iche, asị ka aja egbe agụ. Ụfọdụ ọbụla ọrịa ka ọ na-arịa arawasef, asị ka agba agụ ka ọ mara ife eme. Tụrụ egbe agụ ka ọ ga-esi marị nwa ga-eji afa mmadụ atọ ka ọ bụ anọ wee jee jee egbe agụ. Nwa agbazi agụ afa ndị a ute ka a ga-eji were isi kpajiri debe si ya kpụ afọ onye akpụ afọ onye wee debe ute, wee mebebezi ute. From imezi ute ka ute ga-esi chuzulu onye ọ bụ wepụta iwu bụ onye debe ya ife amaghị afọ onye idebe marịzi onye nụrụ agụ. Ọ bụrụ na ọ bụ onye dị ndụ, o jebezi oje kene si ya nna m na ya bụ onye anụmanụ, daalụ nna nna okpoho oke ebless ya. Mana bụrụ na ọ kele aga anwụ, ife ọ ga-emezi bụ o jezie chụọ ebe o debe ife ọjie n'itin were ya sị na chi ya dịghọ, chi ya nọ ya agọdịghọ, ọrịa merie ekpere sị ya gbueri ya ọrịa na-arịa ya, ya chụpụ ha ife na-eji agarị ya ọfụma, mee ka ọ garị ya ọfụma n'ime nke mmeri m ọfụma na m ga-emeri ife ukwu kesị. Ị ga-emezi nke ekpe na-abịa ọzọ ọkụ ka iji wee jee ndị mmaga na omegharị ya ife iji kozi ọzọ iwere ewu ị na-ejezi na-agwakwa ha dịka ka mmadụ si ekpere Chukwu, Chukwu biko biko meri m nke meri m nke iji arụ n'ụka, inye offering, inye tithe, ewu ka ị nyezi ya, ị ga-enyezi, ị ga-ekwuzi ọzọ sị ya na ị ga-enye efi na ị ga-eme na o mekwere nke karị nke gbueri efi, kpọzie ụmụnna, kpọzie obodo, kpọzie ndị mmadụ wee so enwere ya rie ka imekwa ya bụ ekpere ka imekwa ka ọ na-eme ihe lụzọkwa ụmụnne ihe lụzọkwa ụmụnna ihe lụzọkwa ndị ọhịa ihe lụzọkwa ụmụ ya. Ya bụ ebe agụ adị, ya bụkwa imechi mmadụ ịlọchi ya Ya bụ ofu n'ime emume ndị Akwukwu Igbo. Akwukwu Igbo na anị ọcha niile, ndị Enuani niile eme. Daalụ shinne, daalụ.